Odogwu nwoke. Igwe. Chief n'Igbo niile. Igwe, ọ ga-adịrị gị na mma. Nkwazi. Ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị ndị Igbo niile na mma. Otu a. Yes, biko igwe, ihe m ji maka ya bịa ihe a, abịaja m Anambra Steeti. Yes, ụmụ nwanne m nwoke wụ nwanne gị nwoke. Ma onye ọbụla ji ego wụ nwanne m. Nwanne m. Onye na-ejichaghị ego, o nwekwara ike wụrụzie nwanne anyị. Ma anyị gbapụrụ obi n'igwe ụkwara, biko. Ọ dị mkpa. Taa wụ birthday nwanne m nwoke a m na-agwa gị. Ee, aha ya wụ Chief Honorable Ambassador Dr. Henry Ike Ọnwa n'ala Ife. A na-akpakwazi ya Ife n'ala Ife. Mụ na onwe m tụkwasịziere ya ọgwụ ọbara ụmụ ogbenye. O mere nwa ogbenye ọbụrụ ọgaranya, aka na-enye ụmụ ogbenye nri. A sị echi amụrụ ya, the day he was born, immediately he jumped out of his mother's fallopian tube, a sị eluigwe na elu ụwa gbawa abụọ. Nnukwu. Ọnwa shi n'elu chawa. Family begin to rejoice. The mother enwe freedom, the father enwe liberation, ụmụnna ya na-aṅụrị. And since then, light have never stopped shining in that family. He became light to everybody that crosses his path. English council, taa birthday m, ga-azụrụ ọkụkọ gbara gị ka ọ chapụkwa. Na ebe odogwu na-eme. Yes, nsị mba na enidiri m igwe ship prayer ka igwe nwee ike goziere m Ọnwa na ana Ife, si ya happy birthday, maka ikpere ya ekpere orugo Chukwu ntị. Otu a kwuru ya ka ọ dị. Ise. Ife eji ama odogwu bụ obere ife, mana ị bịa n'ife ahụ, efu na nnukwu ife. Ah, ya n'nwa odogwu a ka a mụrụ n'ụdị dị ntụ esi n'afọ nne ya ọpụta, ife niile chawaba. Chawa. Ana m agwa ya na ọ ga-ewere ndụ tinye na ndụ. Ise. Igwe a ga-agbaba ụdị mmadụ ahụ. Atọ. Ụkpụrụ ya ka anyị ga na-eso, maka ife na ịzọrọ ebe ọ zọrọ ife adị. Ife adị. Odogwu, anyị ekene ya. Ise. Ọnwa Obiligwe na-asị through us demede. Demede. Ekpere niile anyị na-ekpe bụ ogologo ndụ, longevity, mkpekwasị na ife akụ, ife enwe ya na-abụ nke ya, maka na onye kwuru na ndụ ka nwoke si eme okwukwe ya mgbe ọ ya achụ ya na-afụrụ ya. Anyị ga na bụ legacy. So nna m, ọ ga-adịrị ya Henry mma n'ụtụtụ, dịrị ya n'efe, dịrị ya n'abalị. Nke kasị nke bụ na ọ ga-ebido na-enyere ụmụ ogbenye aka. Kezife n'isi na-etu ya. Ọnwa n'ala Ife, Ife n'ala Ife, ọgwụ ọbara ụmụ ogbenye. Kemgbe m mụrụ aṅụ ya, tonic agba agada akọ m n'ọnụ. Ọgwụ ọgwụ ụmụ ogbenye n'ala Ife, ọ ga-adịrị mma. Ọ dịgokwala mma. Ụfụ asụnyere from nne, from n'eluigwe ihe asụnye. Egbe egbe, ọ bụ ekpere otu ga-amị m, otu ga-amị m. Ekpere na-aga. Nna m, tiwe amị m. O nwere nri, ọ ga-adịrị mma. Ise. Na-eti na-eti zaa, ife gị ga na-erute ma nnukwu ma obere. Obere. Ọnwa ya ma nyụ anya. Amen. Ntu anyị kwuru ya ka ọ dị, asachie ya. Ma na-asị Chukwu abịa m, Chukwu okike nke na-afụ ife na-afụ n'azụ, chekwado ya nee n'ụtụtụ n'efe, ma anyị ma ezinụlọ anyị, ma ndị na-ekwuri dị ka anyị. Otu a. Ee, na ahụba mmiri ọkụ a na mba eso bịa n'ụlọ lekwa ndụ rara ma. Onye sịgarala ndụ ya nwụkwa, lekwa ndụ rara ọnwa. Onye sịgarala ndụ ya nwụkwa, lekwa ndụ rara ma. Ife n'ala Ife, happy birthday. Biko gị gbuo ọkụkọ nọ imoni ka ya nwee isi ya, nwanne gị nwoke. Then ụkwụ ya ire m ya ka esi Limpopo. Then nku ya wepụrụla m ya Obi Cubana. Eriri afọ ya, nkụ money nye eriri afọ ya, were eke mee nkụ ya, were eke nkụ. Ube eji eke ego. Ụdị eji eke ego bụ na enweghị ụzi dịbụ ụlọ onwe dị. Ọkụkọ lekwa eko ya tarawa bụ na ụmụ gị were na-eke, were mmiri ya mee pepper soup. Ngwanụ, ka m jee n'ala Ife, mbatazie m kọrọ gị ihe m na-eji. Gabakwa arụ. Igwe. Maka ejebe ejebe ekene eze. Ụtọ. A na-anakwa anyị. A na-abịa kenekwa eze. Ife n'ala Ife, happy birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday to you. Gata ọkụkọ to you, trawa ọkụkọ to you. Ọ ga-ata gwogwo. Ọkụkọ ị ga-ata gwogwo, trawa ọkụkọ to you.